Nempi ORU West Traditionalist media Eagle-Eyed na ORU West Eagle-Eyed Ikwu Aka Idemilli Nempi ofu arụsị na-adụ ụdadụ na Nempi. Just to remind you, Nempi ka GOSMADON media Eagle-Eyed ORU West Eagle-Eyed all our Nempi ka no town ebe osam obe Idemilli Nempi na Aka Idemilli Nempi aka Nempi abazela ọrụ ugbo ha aya for God. I always tell people that Masquerade remain only thing that brings this kind of crowd. This kind of crowd you see here today can be brought by Masquerade because our tradition remains unique and our tradition remains the best. To tell you that you're supposed at GOSMADON media Eagle-Eyed ORU West Eagle-Eyed. We are here live at Nempi Aka Idemilli Nempi. Idemilli Nempi is the great deity of Arunse Masirike, Arunse Mahi Masirike. All of Nempi from the town. All yeah. Angela one thing work as GOSMADON media Eagle-Eyed ORU West Eagle-Eyed ebe anyị nụtara n'ụtụla Nempi ebe Idemilli Nempi na-akwụ aka ọ bụ ebe GOSMADON media Eagle-Eyed ORU West Eagle-Eyed ka wetara my followers the tradition of Nempi people ka ndị Nempi si eti mmọnwụ ha anyị afụ na iti mmọnwụ Nempi dị iche from mmọnwụ mgbidi mana ha niile bụkwa culture remains one and unique. Among the thing about if you always see at the side for
Isla, Idemilli, yes. Ezoku. Oru, yes. Osetiala. So yeah, tradition no village akwadobe gbaka ibo Oru. Ka ya bụ ezigbo mmụọ enwere. Anyị ga arụ omekwa no ka ya ko lubi ruo nne. So today I know Idemilli Nempi for 2026 Idemilli kwa aka. All right, thank you. The tradition of the people always distinguish who they are. I have in here local food. Ere utanede with the offer or the tradition of the people. Mazimbogo, Dewo. Aye ekelele Dewo nwune. Biko gbatwa ye ali ihe ibera ebe a metanu. Okay, tata bụ mbọsị nkwọ. Ịma na abịa n'ala Igbo enwere nkwọ, a na-enwe ahịa ukwu na ahịa nta. Atago n'ụzọ maka mmọnwụ na-abịa obere. So tata bụ nkwọ ukwu n'ala Igbo. And ihe anyị na-eme tata bụ ịkwụ aka Idemilli. Yes, so ihe anyị na-eme tata. Okay, nke bụ ịkwụ aka Idemilli anyị na-eme taa. Okay, ịkwụ aka Idemilli bụ ịma na obodo ọbụla nwere ka ha na-esi eme nke ha. Abịa na tata bụ Nempi. Ịkwụ aka Idemilli bụ emume a na-eme n'afọ ọbụla. A ga-etichara mmụọ ka agwụ Idemilli na ọnwa aha ọ ga-eji arụ ọrụ ugbo eruo ne. Ịghọtala akwụpụ n'aka. Ọ bụ na Idemilli kwụọ aka. Ihe ọsọ onye ọbụla na Nempi bụ ngwa now you can go and start working. Yes, start your farming and whatever thing. Okay. Yes. Okay, and ọ bụ n'ụta anụ ka Idemilli kwụrụ aka. Ọ tata ka Idemilli kwụrụ aka, yes. And kwufusiri ka ndị ebere ebe ata anụ ha busi nne bịa. Some bụ ofe, some bụ ụtara ji. So gbagode anyị ndị bụ kumiri ahụ ha buru. Okay, yes. Abịa na ịkwụ aka Idemilli kemgbe ememere na gboo. Nwaanyị ọbụla bụ nwaanyị onye ọdịnala ọbụla n'ala Nempi ga-eyiri efe dịka nsi wee yiri ya kịta. Sụọ nri, enweghị ego egboro anyị abịa ebe a. Anyị nwekwana ego egbu akpụ ma ọ bụ garị ma whatever. Ị ga-asụrịrị ụtara ede. That is cocoyam, cocoyam. So ya si ofe ụha, ọ ga-abụ ofe ụha. Ịma na ụha abụ agwụ. Ịghọtara onye ebe nwọchi ebe n'ala Igbo ebe ọbụla ị hụrụ a na-adọtu agwụ, ụha ga-anụ obi isi ga-anụ. So ị ga-esi ofe ụha ahụ. And enwere something ma ndị mmadụ anaghị aghọta. Ndị mmadụ ga-ebe na ị gaa n'ụlọ ọgwụ, anyị nwere ike ahụ anaghị gasị gị gaa
gị ga-arịa ogu mebia ọbara nọrọ gị n'ahụ ị ga-eji akwụkwọ gị gere nke ma enweghị gasị gị n'ụlọ ọgwụ gị ga-arịa ofu ha ịghọtala ihe ha nwere bụ spiritual value unlike ụgụ na ndị nke ọzọ nwere nutritional value ịghọtala ọ ya bụchara a ga-eji ihe esiriri ofu ha tata n'ihi na ọ bụ Idemili ka bịara aka nri ahụ o na-eri ebe a ọ bụ ndị traditional ka ọ chọnyere ụmụ nwaanyị ahụ ego ahụ si no ihe a na-eme by zeal ịmana ụmụ nwaanyị ndị a yes ịmana ọ bụ na isi na ihe na-atọ ụtọ ikwu ihe oge na-atọ ka ya ọsawaros na isi nri awọ rie nke kara aka akpọ oge ori awọ gasị na gị na-eri awọ ndị ụmụ nwaanyị ndị a ji ego ha wee sponsor everything and they feed people freely. Okay. Freely. They don't pay for anything. Nobody pays. You don't pay. Even they find on a day joyful. Now go and give them money. Exactly. Thank you very much. I appreciate. Right, thank you. Hey, brother. Apa?